Chiefimocomedylatest. Ah? Ogini. Kina mabuaka. Kambu putagwo. Hey! Ihe m na-ewepụta ụdị ihe ụmụazị. Ngwa manyenu. 40 years old man. Chineke. Abịa mbupụta ihe pipe ndị fire brigade. Ebe, Hey, efuole m ya. Ifoputale. Nna m gwa. Bawi ike nna. Fire that planted. Ogwa abụta. Family alakpu ha na nọt. Ka na blada, ka placenta me. Fallopian tube. A bag of water. Oh, look at Nogoro. Yeah, features of tomorrow. Is that And then up features of tomorrow. Nigga hitch right tomorrow, yeah, the bright. I'm going back for features of tomorrow. They don't take tomorrow. The Ghana, you know what I have tomorrow. Madam, no, we'll be good. Sister. Chica. where's your boy sister? I'm the Lena no lanta. I say I want your music. You mean ya? Uncle talenta. I saw na good man. You go na. Ka what are you wearing na agwegu? What are you wa? Man obi unti agula. Ya wurizi onye egwu gi mara ze mi ire ma anya. O ga akpopuche ebe nyi nna mkpopuru gaba. Unu Kanye West o. No. Elezi ba ha bukwa. What is your real name? Really head and okay, hero. Okay, no one the features of the hero. Our hero that were lost. I found royalty. Hero can lost to take me. I'm Kobukoria young. Machi. Oh, well, hey, I'm going to Bolagan. You can't know, cause you know, Tony, you put it. Behind every successful man, there's a head. I didn't begin at that. Kafra Hanyos. Kawola. There's a key up a labari fetre. Makaga Ugu Minion. The Meketra. She go to the Megana Sat, and then for buffet. Buffet. Got your 10 or 4. Toshrago. Dimon Biamunga, Ebukashranago. Tozono. Serve yourself for I like the West. I'm gonna have cats. Oh, I like Western vagina. A singer. A buffet. Okay. Okay, boy. Emmanuel Teka. Kadogo yadi. Atani kekere namo. Okra nega bala stand. Stand up comedian. I'm a stand up comedian. Odogu montage ogene. Magina bia get chetagi this. Odogu montage. Magibia imo tona regina. Perfect, you go. Ta. Oh no, I say when we don't hear that before more you know. Umazi begin me konye ye field meje. Every guy you every other gonna make up artist. Not buy. Oh, if me some man can gonna to go. It's a na come over the issue Pala. Sure banker. Hey. I go even grow fast leaf come over the side. Go grow past and bend it down. I get to fair. Very soon. No, your kids go grow past. Otu nwoke bịakwutere Jizọs na mpaghara gịnị ka ga-eme ka ga-eweta eze Chineke onye nwanyị gwara ya sị hụ mmadụ ibe gị n'anya ime otu ahụ ị ga-eketa eze Chineke Igbo ụtọ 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 Igbo ụtọ
Akanono. Yeah. Absolute tranquility. Absolute tranquility. Absolute tranquility. Ogwego. Sir. Obiakwara school. Ị ga-edu anyị n'ekpere n'ụtụtụ a. Yes, sir. Okay. Onye ọbụla mechie anya ya. Ndị ekpu okpukpu ya. Ọ ga-abụgba okpu. Osi kpupu okpu na ya jide kpupu okpu. Nonsense. Ọkwado ihe. Dewe. Chineke na-abi n'eluigwe. Chineke kere eluigwe n'ụwa. Chineke ikere eluigwe ke ihe niile dị n'ime ya ka ụwa si anyị were. Amama amasị amasị. Oje na mmụọ. Jehova Shama ka ịbụ. Chineke anyị na-ekele gị n'ụbọchị taa. Mana Chineke iwe juru m afọ. Chineke bi n'eluigwe iwe juru m obi. Jehova bi n'eluigwe. Nna ana m arịọ gị ka ị were ọkụ na ebube gị kpọpụrụ m ụmụ nwaanyị ajadu niile nọ n'ọdịm n'aha Jizọs. Ugboego. Aghọtakwa m isi ekpere gị ahụ. Ka by the time m ga-efinish ekpere ị ga-aghọta isi ekpere m. Papa bi n'eluigwe. Sorry for the interruption. Eweliwe biko nna m. Otu m shi na-ekwu Chineke bi n'eluigwe. Ama m na mkpọ gị ugboro ofu na ị ga-aza m ugboro 7 maka isi na mgbe ọbụla m kpọrọ gị na ị ga-aza m oku. Jehova bi n'eluigwe. Jehova Shama ka ịbụ omnipotent, omniscience, omnipresence God. Chineke nna ana m arịọ gị ka ị were ọkụ na ebube gị kpụbụrụ m Eliza na Filo n'ụlọ di m. Chineke nna bi n'eluigwe n'aha Jizọs. Chineke nna ga-akpọ ọkụ ebi. Ngị ka ọ ga-akpọ ọkụ ebi. Ngị mmeyi teacher. Ngị ka ọ ga-akpọ ọkụ ebi. Wetu aka ya maka anụmanụ. Enough of this nonsense. Enough of this nonsense. Akanono. Absolute tranquility. Absolute tranquility. Absolute tranquility. Eji maha Chineke bi n'eluigwe na-ayọ gị. One of this girl. Ana m like ịnọgụ na public. Ana m like ịnọgụ na school. Ọ bụ na ọ bụ ya mụ na-emeju ihe afọ ebe a kịta. One ya o ka ọ mara onwe biko nwa ya mmere ya. Don't worry ka agbasa ị ga-afịfe mụ na ị ga-eje. Ọkwa mụ don't worry ị ga-eje. Akwefu ọkụ ga-enye nwa. Ngị na onye na-akọ gị ka ọ na-ezuzu ọ gị gbasa mụ na ị. What is my business? Bulu nke gị na ọ gbasara bulu ka onye bai anyị gbuo ya ebe. Nkịta ala ọgọ ọbụla ị na-emekọrọ choke. Ichoke ọgọ ọbụla. Don't worry, I'm waiting for you. Why is Kwani Kone Unable family problem at school and absolute tranquility. Absolute tranquility. Absolute tranquility. Biko Babowa. Do I better Hajira better summarize I think I begins you. N'aha Jizọs. Amen. Nwanne m elu wee kwe mmeta onye iwe na-ewe wezila asị m enu wee kwe mmeta onye iwe na-ewe wezila ụmụnne m elu wee kwe mmeta onye iwe na-ewe wezila asị m ụmụ nwaanyị ekwe mmeta onye iwe na-ewe wezila ụtọ bụ elebe aghara nwanne na-adị mma eleta aghara di na nwunye na-ebi ọfụma weleta aghara eleta aghara eleta aghara eleta aghara eleta aghara